eji m nzu wa na-akpọku Chukwu okike abịa mma azụ a na-ebebachala ọgụ Chukwu eze ndị eze Chukwu eze bi n'eluigwe ọgọdị ya na-abụ na na-echeta obi esie ike ife anyị ji elibali bịaba mgbe obu ji eli anya abịahụna chụvanị ndị na-achụ anya ọ dị mma ọ dị mmadụ bụ amosu ọ bụ ọgwụ anya bụla echeta jivoje ma anya onye abụ kpọrọ mụ na ụmụnne m ezukogo ndị be anyị si na izu ụka relide na totuo ngịga ana m agọgalị ka ọva ebe ọ bụla ị nọ na wee na-anụ olu m n'ụbọchị nke taata egwu m na kwuele mma ya egburo gị ma kwuele mmadụ anyị egburo gị mmụọ ọbụla ị na-ekwulu ya ekwulu gị ife ọbụla ị na-eme ka m na-agọlụ gị ọbụ ekwuru m sị na ife ọbụla ị tiile aka n'izu ụka a na-abanye na ọ ya abalị gị onye na-amụbere nwa ana m agọlụ gọvanọ ya amụ nwa nke gị ọ bụ na ọya na-aya gị ana m agọlụ gọvanọ sị na arụ abụ na-aya gị bụ tata ka ọ na-abịa na njedebe ọ bụ mmụọ butere a sị ma o butere bulu ọtọgbọlụ tọtọlụ o ji n'ịra onye ọbụla ji gị aka bụ tata ka ọ na-ara gị aka onye sị na ọ ya adịrọlụ gị mma onye bụ naba na ọma ntetezi egwu na ọbụna moto na-akpa gị n'ihe ego moto nke gị ọbụna ụlọ na-akpa gị na ihe ala ụlọ nke gị egwu m na ihe adị ka ọgbọ gị na adịrọ ka ibe na-agụ akwa ihe akalekwa na ọgbọ gị dịka otu akalaka gị si bụ egwu ịma nwụ na ọgbọ gị na-anwụ ife ike mma mme gị na ọ na-eme ọgbọ gị egwu m na ọ ya adịrị gị na mma eke na oye na avọ na nkwọ ife ọbụla bụ ebumnobi gị na-abụrọ njọ tata ka nna agọlụ gọvọ sị gị na anya bụ ife na ọ ya abịa na mmezu egwu na abụla abịa ka ị na-azụ na ịkpọsa ile na-akpọsa ele ka eji amadi abịa ọ bụla ọlụ aka ka ị na-alụ ya webe connections progress ya na-abịala gị n'iru na azụ n'elu na n'aka nle na aka ekpe ana m agọlụ gị ọvọ tata egwu m na ndị gbanarị gị na ihe agbanarịba ndị gbanarị gị na ihe agbakwudebe egwu m na ihe eme akalaka gị onye dị na dị ka akalaka na onye ma akalaka mana omegive nya na chi egwu Chukwu omechelu ka o kwulu Chukwu alịwa ngele eji alị etala ma nwụsị gị bata ọsọ ndị bịa tụọ nzu nji n'aka ọ bụ nzu ka Chukwu balị gugo ji bụla eze irubalị nzu a na-abara unyi alịwa m ike nke Igbo alịwa m ọvọ dị n'ala Igbo alịwa m ndị mbụ na ndị egere alịwa m ọra mmụọ na ọra mmadụ dị n'ala Igbo sịfa dịka ogbe ọgụ agbata ọsọ gaba bịa tụọ nzu agbagwe m ndị ichie ugwu ndị ichie nta agbagwe m ndị mbụ na ndị egere agbagwe m aja ana niile dị n'ala Igbo ife dị n'Imo bịa tụọ nzu ife dị n'Abịa bịa tụọ nzu ife dị n'Ebonyi bịa tụọ nzu ife dị n'Enugu bịa tụọ nzu ife dị n'Anambra bịa tụọ nzu ife dị na Delta bịa tụọ nzu ife niile na-eme mme na ihe na-emere ọbata n'ọsọ na-eni nzu ụtụtụ taa na ịnwa na chi evoro ụwa ọ na-abụchi ụtụtụ voro ọkụkọ ewedi ọkụkọ si nya rapụkwo nkwo m na-ejile gị n'ụzọ ụmụ arịa nri ebe gụọ m Chukwu oge mba obodo mma sị na-ekwe n'isi nwa bịa tụọ nne m aza nwaanyị asọbalala na azụ nwa mabụ nwaanyị akwala ọgwụkwe mba odogwu nwaanyị jere obodo oyibo jebule ego nata asọbalị na-ekwe n'izu ụtụtụ taa ka nna nye gị sị gị bịa ba ugo nzu edigwuo m ezumezu agụ ezumezu na-ekwe n'izu nwa bịa tụọ nna m nwa Kalụ nna m Oviele nna m nwa bịa nna m Okechukwu na ọnụ ala mmadụ bụ ọnwụ ekwe nna nzu bịa tụọ n'ovu n'ovu ovu ezi aba ụdọrọ ezi aba na mba ezi aba na amadị na amanasa adị na ebe arịa m bịa tụọ nzu na chievoruo chivolu ugo volu ugo mana ugo chalacha na-echiri okwe na-echu
asị m unu tụọ nzu ụtụtụ taa ndị be anyị si n'ọnụ dibịa ka ọ na-anara n'ọnụ ofeke. Ekwu m na tata anụ nwa nna agọlụ gị ọba na ngwa ya wee na ndụ gị ma nsepụrụ ya esepụrụ. Onye ọbụla sị na ọma dịrị gị na mma, onye akụlụ mmiri nwa mmiri egbu onye. Ana m agọlụ ụmụnne anyị niile nọ na prison yard ọfọ ndị eji ana m agọlụ ọbụ ebe ọbụla ba nọ. Asị m na aka ọbụla ji unu na aka abụghị ara unu, ọ bụ aka mmụọ ji unu, ọ bụ aka mmadụ ji unu. Onye ọbụla bụ ihe na-egwere ibe o mere onye aka ya dị ọcha. Asị na mmụọ dị na n'Igbo na ba abịa kpuo okwu olu gị ọnụ gị. Egwu na mbọsị anyị ekwu okwu gị na majistreti ya ekwughali gị, lọya ya ekwughali gị, witness ya ekwughali gị, chief judge ya ekwughali gị, polisi ya ekwughali gị. Ekwu m na ihe esi n'ebe ahụ ịnọ ka ịpụta ma ọ bụ na aka gị dị ọcha. Kabara bụ ibe niile si na ọkaba megide gị. Ekwu m na enu na anaghị amara ikpe. Ọ ya adịla gị na mma, ọ ya adịla gị na mma, ọ ya adịla gị na mma. Ụmụnne anyị n'obodo oyibo, ọ bụbụ na ị nọ n'obodo oyibo ma nwere ebe ị na-akụta tata ka m na-agọlụ gị ọbọ si na ihe akụtara ife ọbụla itiela aka na ọ ya agazi gị n'aba Chukwu na ọdịnala. Biko gị wabụ watch video gba mbọ fụ na ị na-follow our page Mr. Excoded. Darụlie nne ya gazie.